bụ kan ọ na-eme omume ka nwata asị ngụgụ gbaghara ya ma erie ihe ọma na otegwo anyị kwuelu maka ya si a na-anọghọ n'ahụ eshi ishi a na-anọghọ n'ahụ ekpughe wata okpueze asị nga ebe o mechekwere gị gbaghara ọkpagwa agwa ka nwata unu aghazi oyi uche maka ọ na-ekiri mụwa bụ eze anụma akpara eshi bawa n'aja ahụ otu kwuru ebe otu ya na unu ya nwoke bụ George Chukwugozie Alekisu wofukwa onye banyere isu ndụ ha n'isu abụghị ezigbo onye ọ Chukwugozie Aneke George Nujakin Chukwudi Aneke wofu ihe ọbụla bụkwa isu na ndụ ha gbaziwe kezio ibe ọ na-abịa ka ihe aka asị ndị ma eji Akin Chukwudi Aneke isu ihe ọma ihe ọbụbụ SPA to gọvanọ Enugu steeti kịta ọkwa dị iche iche ka ọ na-achọ ọ wee bechikwesị ịbụ chairman Udirogu gọọmenti kịta mana ọ bụ ihe ọ na ihe mana asị nke anyị na-achọ bụ nke ahụ ka mee ọkwa niile ji Akin Chukwudi Aneke isu na-azọ n'Enugu steeti ọkwa niile ji Akin Chukwudi Aneke isu na-azọ na Naịjirịa na pati ọbụla ọ nọkwa nzọ anyị ka ọ bụrụ onye izizi ọkwa niile ọ na-azọkwa ma intanashọnal ma ihe niile ọ na-achọ intanashọnal anyị ka ji Akin nwa bụrụ onye izizi ana obodo na ọya na ọdụ kụwarị imekwalụ ka isi agọzi ụmụ gọzie ji Akin ihe ọma ka anyị na-ayọ n'isi ya ana obodo na-ewe eshu Chukwuebuka John Irogụsiri gụjisi ike na ya nọ gụkọsibe ya Obiora Okolo siri gụjisi ike na ya kelere ndị na-eme gụjisikwa ike gụkọsibe ya na ezinụlọ ya ana obodo ihe ọma ka anyị na-ayọ n'isi nwoke na-ayọ n'isi nwaanyị ekene ngị n'ihe ọma niile ime emu n'ahụ ndị ọzọ galụ na-ekene ego na nke ị ka ga-eme chiri na nwunye m nwa bụ nke iru ụka ekenele ngị na owelu ma ọ dị ka a ga-eme dị ka ama mme mana uchi mgba nkịtị nke m na-abịa mgbe nke m bịara ọdụ ha ọsọ ọ mbụ mmadụ abụchi unu na-agọzi m unu gọziri m n'ihe aka unu gọziri m n'ihe ewe ka na-ayọ unu ka unu gọzie m karịa nke unu nyere m nke unu nyere m aka zuolu m unu aka ihe m nke m ga-eji wee ome ogbenye ọbụla amadi achọrọ m ka unu ga-enye m eme m ogbe ọbụla amadi eneme onye a na-enedele anya ọ bụla onye a na-asọfụrụ asị m unu mee m ihe ukwu ihe nchọrọ ịnụ bụ ego nnukwu ego gịrịgịrị a ga-agbasi uru ana obodo asị gị na thousands enwe ozi ihe ọ bụ millions enwe onye ọ bụ ọ bilion bụ a na-ekwusi okwu ya anụ bilion bịa na naira ahụ okwu isi ọkwa bilion bịa na dọla na ego ndị ọcha biko ọzọ n'obodo ide chi na nwunye m nwa bụ Nkiru ka ọ dị ime ọmụmụ ihe na ya bụ ofukwe ya ọwa na-eteghị na ọmụọ ya ha eshie ya ike shie nwata eji ka amụtala ya ike maka na ọgụ bụ anyị ka amụrụ ya ehe eshie ya ike shie nwa ahụ eji ka amụtala ya ike ana obodo anyị ekewa ọha bịa were ebunu n'agha aka mesara aka meririwe enyi maka ama m na ije ka eshute sinsi ndị kwube ijewere ha ozi ịta na hom ibute n'ọnụ mụ na onwe m a na-akpa ha onye ibute n'ọnụ nwa na-ekene gị n'isi nwoke nọ n'ebe a na-ekene gị n'isi nwaanyị nọ n'ebe a na-ekene gị n'isi une m nwoke bụ Okechukwu Enotigbo na-ekene gị n'isi une m nwoke bụ Ifeanyị Chukwu Enotigbo na-ekene n'isi une m nwoke bụ Okwudele na ada m nwaanyị bụ ka Amaka Ene nekwala ize nkwa ka ọ na-akpụchiwa blọk ịlụ ụlọ abịakwa n'ahụ nne m ọ ya bụ onye ntọta m na-ekene gị n'ihe ahụ ọ na-eme wee na-achị okerimụkwa ọzọ mekwalụtụ ihe onye chikwa na ihe ahụ ọ na-eme adịghị ya mma nke onye aga na nke ya ga na-aga ana obodo ekelere gị na ebe ọ na-ahịa emerụta eta unu
ndị ga-adịbe nna m na-adị ndị ọha ga na-abịa na-eri ihe wogbenye ga-abịa be nna m ọbụla amaghị n'ebe a na-ekwu okwu ya achị m ọrụ na enye m akịjeka eziri m naanị na akịjeka eziri m naanị abaghịrụ m uru ndị akị m ga-enwe mmemme ogbenye ọbụla amadị ewelu m ezu ọnwa ogbenye na-enweghị onye dịka enyere ya aka na-enweghị ego iji akwụkwọ o jee yunivasiti ji elu akwụkwọ ebe a sị na a na-agụlụkwa elu mkpụrụ mmadụ na ya bụ nna ya olu a sị na ụmụnna wezu akụ ilo na-ekwola na ịhụnanya ezuo oke onwe gị ọwa ibe amaokwu ezi na asa shi nke m akarịa ma n'obodo